Um, Afọma nọ ụmụ ọdịnala Igbo aka m ka onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Ọ dị New Living House of Eze-Ana Ugochi tubelu na oraifite. Ọ Disemba 1 ka a ga-emepe ya bụ ụlọ. Alụsigo ya bụ ụlọ, ahịa a na-echezi ụka deeti ruo. Ịnekwazi anya n'akụkụ, ị ga-afụ na obi Eze-Ana Ugochi tubelu na oraifite ka anọ. Ife na na-elevuzie echi a ga-ebido ịkụ parapet ya. A ga-ebido ịkụ parapet ya echi. Akụcha ya akụkwa step ties, shingles, coated ties, akụkọ ya na ya. Anyị na-arụ ya, ọ na-aga n'ihu. Mana ebe ọbụla anyị rudoweziri arụsị anyị ama ties ya. So mana ọ bụrụ na anyị emepụrụ ndị aka, ọ ma nakwa anyị imepe ụlọ ụbọchị akara aka bụ Disemba 1. Anyị na-anyị fụ na-emesigo, all the tiling work has been completed. Ọ ụlọ ka a na-asazi kịta. Ezi anya emesigo, ọ ụlọ ka a na-asazi. So emesigo everything e needed. Imeni ya. Onye nwa dị ha. Alụsigo everything. Ọ ụlọ mesịa efuze na na-etisizi ọkụ. So emesizie ya. Ebe a bụ the new obi, the entrance, the obi. Onye obi ka a na-alụ. Alụsizi obi before December. Anyị ga-ewepụtakwazi ụbọchị anyị ga-akọnsakreti dị obi. Rụkwa ụbọchị ahụ anyị enyekwa gị update. Mana before December agwụ 31st. A ga-enye gị update gbasara obi a. A ga-arụsi gị mgbe amasị all the ties. Beautify ya. A ga-enwe section n'ime obi. Obi ga-abụ obi preacher. Maka na obi Eze-Ana Ugochi tubelu. So ị ga-afụzie ihe niile akwụrụ gị ọnụ. Ọzi deeti a na-ekwuluo. Daalụnụ. Asị n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike gị na-esi n'aka ya abịa. Ka ọ gọzie ndị niile bụ ndị enyi m niile, ndị ihe ọma na-amasị. Asị na Chukwu Okike ga-enye ụnụ nke karịrị nke a n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Afọma nọ ụmụ ọdịnala Igbo. Asị nkachi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite na Anambra steeti. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwazi onye isi nchụaja Ugochi tubelu na tempụl. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. My mission is to help people live better life. Maka na adịghị ka ibe, like I always say. Yes, na ọ na-agwa akwa. Tata ejego ngwa ọrịa ọfọ n'isi ndị enyi m niile na ndị n'isi ndị niile anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche. Ndị niile anyị na-watch their back. Ndị niile bụ spiritual mentor. Agụgụ m ọfọ n'isi a n'ụbọchị taa si na ọmaka ga-emere ha. Na mbuli elu ga-abụ nke ha, na ịpụta ihe ga-abụ nke ha. Kọkwazi ọfọ si na ọtụtụ n'ime ha, before this end of this year, we start counting in millions. Yes, huge amount of money that will even scare some. Yes, my vision is, and my mission bụ na n'oge na-etere aka, in less than 12 months today, mark my words, na some people na-efolo m na apply my system
because that my system is tested and trusted. It creates results. That is core Odinana Igbo. Believe in me. I will have lot of people that will become millionaires, billionaires, yes. Although surprise, yeah, they're not surprised because more than one personally, my vision is to become a billionaire. You got that? Yeah? Yes, whatever that is imaginable is achievable. Let me tell you one thing I don't know. My mission and vision is not to remain a millionaire. Yes, my vision and mission is to become billionaire. Ask me how and why. Yes, achọrọ m ego m eji wee bi ndụ. Yes, quality life. Ego m eji wee zụọ ụmụ. Ego m eji wee nyere my siblings aka. Ego m eji wee mee ọgọ. Ego m eji wee mee ọgọ. Ihe nna ya ọba akụ karịrị mkpa. Ego m eji wee mee ọgọ. My vision is standing out. I'm not like other people ndị akpọrọ ọrụ. Ndị their vision abụrụ ka e create industry. Yes, I want to build industries where a lot of our people will be engaged. Ọ na-awụ mgbe ụfọdụ mfụ some youths nwere ike ọ na-waste their days from morning till night on na bet Naija and all the other bets. Ọ na-ewute m because some of them, if you interact with them, they will tell you that there is no job. Yes, I want to have sort of investment that our people that we create jobs. Not even the gain that is more important. The important thing is that those investments will be employing people, our youths. That is my dream. Nke kachasị nke bụ, I want to be a billionaire because you know why? I want to invest huge amount of money in evangelization of Odinana Igbo. In the next 12 months, my vision and mission is to be on air. Yes. Conventional way of evangelization, like buying some time with radio house, so that in a particular day, I'm saying negotiating with some of the radio house, then to buy some time, at least 15 minutes or 30 minutes, at least once in a week. Yeah, at least once in a week. Then that particular program is Odinana Igbo. Some of these lectures on YouTube will be edited to last like maybe 30 minutes. Understand? So that any day that I will not be able to visit the radio stations, they can play them. Or even TV stations, yes. Then sometimes I will be free. Then I will go there and be on live radio, understand, program, so that people can call in and ask questions. That is my vision. That is why I need money. I don't to use my own money to sponsor those programs. My mission is to bring Odinana evangelization to the doorstep of everyone, both learned and unlearned, understand, in our societies. So therefore, it's money, because evangelization nowadays requires money. Evangelization nowadays requires money. Do you know that in this work, a lot of people normally come to my place? Eze-Ana Ugochi tubelu. No onye nọ n'ụlọ ọgwụ. Mụsị alụ nwa enye bill, mana enwere onye nwere ike ikwu the bill. Now na-achụtugo the woman na bed. No na-edinagharịzi n'ala. I move in, I pay the bill, and the woman
was asked to go home. Understand? I'm from Anambra State, but the woman in question is from a boy. I don't. It's not as if we have any link with the person in question. And so many people are coming. One problem or the other. One problem or the other. Now it gladdens my heart because no, it pleases the Almighty Father. Onye ike niile si n'aka ya bịa. Onye nyere m resources ka m nwee ike ime wee tụ wee nyere ndị mmadụ aka. And I want to help more. And helping that more people requires money. Do you get? That is why I want to be a billionaire. So likewise, you, Nenemanya, you can be a billionaire. But try to arrange your mission, your vision, your intention, put them in together, present it to your chi and the Ezumezu that this is what you want. And when these things you want comes to your way, this is how you are going to make use of them. My vision is, and my mission is to help the less privileged. I mean the real help privileged, not helping someone because I want to become no, I'm not even interested in politics. I'm not interested. What I'm interested is to help our people, some poor people in the society. Then maybe their people abandon them because they are not into the accepted Odinana, and their people abandon them, and their roofs are leaking. Then, in such case, I want to come in. Even some Christians that are living life below expectation, help them roof their houses and everything. That is my mission. So, whenever you are asking the Almighty Father, the creator of the whole universe, that you want to be a billionaire, tell him also why you want to be a billionaire and what you will use your money to do. Believe in me, it will happen. Stop limiting yourself. Stop believing. As I'm saying this, some people will be laughing. It's not a laughing matter. By this time last year, I was struggling. Yes, I was struggling. But today, my brother, my chi and the Ezumezu have turned me around. Have turned me around. Today, whatever I ask, they will give it to me. Whatever that gladdens my heart, they will give it to me. Today, ọ bụrụ na nkwubiere mmadụ okwu si na ọ dịgoro onye a ma ọ dịrị ya mma. Today, ihe ọbụla anyị yọrọ si Ezumezu mụ na ha so na ha Chukwu Okike nke pụrụ ime ihe na ha gọzie onye anwa. Ọ bụrụ my own making, mana ọ masịrị Obinigwe onye ike niile si n'aka ya abịa iji nwekwara ngwa ọrụ. My mission again bụ n'oge na-abịa in the next 12 months. Eze-Ana Ugochi tubelu na temple na oraifite ga-abụ ebe ndị mmadụ ga-esi mba dị iche iche na-enuru na-abịa. The first love feast anyị ga-abụ nke anyị ga-eme na December 1. Nke was also my birthday. All love feast. The next year's own, 2022 own, will be massive. Because in that 2022 own, we will share a lot of food items to the poor and less privileged. That is my mission. Do you get? So, what I'm telling you today is what you must know and the principle you apply. Isiokwu n'ụbọchị taa your vision. What is ndị Ogbonuke? And kedu ihe bụ ihe ụwa? 3 times ya ka na-akụzi taa. Your vision. How to articulate your vision and be able to present it. In academics, there is what they call proposals. Yes, if you will be able to write proposals, write proposal, very good proposal, and then
submit it to a financial institution, if you be able to convince them that, look, this is your vision, this is what you want, the money they will finance, what you want to use the money for, and how you intend to pay back, and how the money will yield the result. Believe me, if you will be able to convince them, it will be easier for them to finance your project and their vision. That is it. If you will be able to present your vision very well and very attractive to the forces of nature, Chukwu okike ndị na-ejere Chukwu na mmadụ ozi, say ha na ihe ịchọ, na you want to be rich, yes, what for? And what is your reasons why you want to be rich? If you will be able to defend your mission, believe me, they will support your vision. Are you surprised? Now, everyone na temple taa je chụọ aja for aja na-achụ for 14 days. N'isi ndị enyi m niile, ndị ihe niile anyị na-eme na-amasị, chụọ aja. O nwere ndị sonyere anyị na aja nke anyị, aja mbunye elu anyị na-achụ n'ọnwa Nọvemba. Achịcha nke Nọvemba anyị ga-achụkwa nke anyị ga-achụ na Disemba. Agwa gị na ọ ga-abụzi monthly ritual for 14 days every month. And gwakwazi gị na vision nwel na by 31st December na ọtụtụ n'ime ndị na-esonye na aja ga-ebido fụwa mbunye elu, fụwa ihe dị iche n'ime ndụ ha, fụwa ego that will even scare them, that will even the type of money that have not even entered their account before. Yes, it will come to pass. It will happen. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, not by own making, mana ihe agwa ngwuo ka na-ekwu. Favor will locate you, nwoke ga na-afụ gị n'anya, nwaanyị na-afụ gị n'anya. Ihe ọ bụla itinye n'aka, favor eso gị. Agụgụ m ọfọ na ya anyị chụọ aja nke taa. On 19th ka anyị ga-ara ndụ aja ndị a n'ofu n'ofu n'isi njedebe. Anyị ga-egbugasị egbu ka ndị a na-afụrụ anya wee gọzie ndị sonyere na aja, ka ndị ezumezu mmụọ niile so ha na-edu ude, ka ndị a niile anyị kpọrọ afa wee chụọ aja ka ha debekwa ude n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Aja ebu na-abụrụ taa ka o bido, ọ na-agba ochie. Ịlọtara oge Abraham chọrọ ka o were nwa chụọ aja, thinking that no, yeah, please the Almighty Father. We say no, don't do that. Thou shalt not kill. Ya nwa gị bụ a human being, bụ higher animal. Gị were eburu chụọ, not the acceptable. Chukwu oge wee pụrụ si ya na anya nọ ya afọ elu wee chụọrọ ya aja. Ịlọtara ya? Aja mbụ n'elu ahụ anyị na-achụ nwa kwa ọnwa. Ụmụgori ndịrị bidogo okwu ebe ụgwọ for nke December. Yes, I'm really surprised. A lot of people are calling kwunye ụgwọ for nke a ga-ebido na December 3rd. Ka ịghọta ihe a na-ekwu abụrụ egwu maazị. So n'ihe enyi maka ebe taa bụ na mbido vidio a eshonu m the new living house of Eze-Ana Ugochi tubelu oraifite. Echefukwa na December 1 na ewu December 1 ka a na-emepe ya bụ ụlọ. 2 na ya bụ December 1 ka m na-emewu my birthday. So my birthday is birthday and love feast. Then nke pụtara na ịbịa oraifite ụbọchị ahụ ị ga-eri nwa for free. Aja ka anyị na-achụ, all love feast. Onye ọbụla bịara nụ ga-eri nwa ọgwụ afọ bịawa. Chukwu okike nke pụrụ ime ihe niile ga-eweta ihe niile anyị ga-eri ụbọchị ahụ. Yes, so anyị kwadoro akwado, ndị live band ga-anị ya. Ọtụtụ ndị mmadụ ndị na-anụ egwu ha na social media like Ijere Nwaanyị Ugomma ga-anọkọ ebe ọ ga-apafọm live. Ịta nna akọwa. Ọtụtụ ndị dị iche iche, ndị Guardian Religion Choir ga-anọkwu ya, ndị ụka ọdịnala na ndị ọzọ, egwu ndị omenala ndị ọzọ gasị ga-anụ ya. Ndị egwu gwere ga-anụ ya. Ịtago na nnukwu ihe na-eme. All of feast ka ọ bụ. Then nke ịtọ bụzi ewu na ụbọchị a ka Eze-Ana Ugochi tubelu na-agba ọfala wee nye ndị ọzọ niile na oraifite. Meaning na that day na a ga-egburu ha efi, eke efifa. N'ụbọchị anwa ka nna add more feathers. Ụbọchị ahụ ị ga na-anụzi egwu Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite.
my brother, Aramu and Emono Chuku and the Paramolu, the Mon Senamara. Yotaria? Even Cassie would take a member, the surprise. Whatever they asked, they give me Jara. Yes. So then, cause of na ibido kwụsịrị Obi, that is Obi Eze-Ana Ugochi tubelu oraifite. Yes, on under construction now. We are watching by september na video video. Nya wo Obi echi ka a ga-ebido ịkụ parafet na ya, akụsịa parafet na ya, erufuo ya. Then I ain't want to see much oge because of ihe anyị na-prepare for that mmemme with December 1. So mana because I alụsị ama ties na ebe niile. So ọ bụrụ na ya emesiwuri ya, then before the event, then I mess event, I continue now. Man, on December, yes, in less than 1 month now. I can announce Qualon, but I get dedicated that now Obi. Obi preacher, come on, Obi Eze-Ana Ugochi tubelu. No beer, only Hannah or marble. Yes, that marble now where bag a list, the list of my ancestors to the 6th generation. Yes, I get a list all my ancestors down to the 6th generation. I get listed there. Name ha onye amụtara onye amụta onye amụta till to my father, my late father. You got that? So that my children will start from me and Bagoma. You got that? When time comes. So I got Fuku Obi, got the standard Obi. So we only need Odinana Igbo. Got there. So ga then n'ihe dị maka ịbịa n'ụbọchị taa anyị kwuru n'ịkụzi ihe gbasara vision, how to put your vision in the right perspective. Etu ihe kpatara na azara ekpere gị wụ because ị mara ihe ị chọrọ, ị mara how to present what you want ka o wee dị attractive. Example, ọ bụrụ na mmadụ bịa na be m na be Eze-Ana sị m na Eze-Ana na ya bịakwala na ihe wụ mkpa ya na ya chọrọ ego ka e wee ji mazụ ya ka ihe ọ ga-eji ego ma ọ sị na ya chọrọ iji ya wee bido biznes. Then m achụ onye ahụ ajụjụ ole ma ole, kele biznes chọrọ ije, kele vision, what of ya market survey, ya business survey plan, kele otu isi wee intend, kele ka isi marụ na ihe emeki. The person need to speak to me in conviction na business ya na ya ma anyị ọfụma and na business ya na emewele ya emeta ego ya. Ụdị ihe a ihe gladys my heart. Na mgbe ọ convince m n'ụdị a m ka masị okay, based on what you said, then the physical aspect you have done it. Then in the spiritual aspect, have you consulted your chi, your ancestors, your abu? A consult to go have what nature into this business. What is the response? Did they approve it? Then if they approve it, then you are good to go. Then a man when go up na mmadụ ọbụla nyere m na Eze-Ana nyere gị iwe the business. The business ego a na-agba mkpuchi ego a na-multiply in next 6 months to 1 year. People that knows you as wow, it's not business you started in the last 12 months. Maka na ị lere your foundation very well. Ndị usoro Igbo sị na he who does not plan is planning to fail. Understand? So laying your foundation very well is very important. I want to them matter one. Now when I started this mission and vision, I took my time to write down my vision, what I want to achieve, how to apply them, and how to attract those things. Because I believe strongly that whatever that is imaginable is achievable. Yes. Let me tell you one thing. This aircraft we are seeing is the imagination of someone. Someone took his time, studied the bird, the birds of the air, see how they fly. Now the person come with the mindset that look, if this bird, the eagles, they can fly that high,
that there must be something that can be created that can fly also as an object. And they keep on trying till they develop what we have today as aircraft. It's somebody's imagination. Even smartphone we are using today is someone's imagination. I remember early 2000, about the year 2002, when we started having telecommunication in Nigeria. Then we are told, I think, yes, yeah, at the year 2000 something, I can't remember. One of my uncle that normally travel outside told us that there is this phone that you can use. He was telling us about Android phones. That with that phone, you can call somebody and you'll be seeing the person, you and the person can be seeing each other. Wow, and we shouted that time, wow, because in Nigeria we don't know about that one then. What we have, then at the 310, Samsung, Arrow 220 and rest of them, and the Sajem and rest of them, all these old phone then. So our only does to make call. We don't even know. But today, look at it. It's somebody's vision. You get, and they come to pass. So what I can tell you is, where you want to be tomorrow is your vision. Problem a lot of people are having today is that you are limiting yourself. For them, you are asking, instead of you to set their standard, your vision must be very high. Believe in me. Your vision must be very high, and believe that since people are achieving it, you can achieve it. Time has gone when you will be comfortable being a billionaire in Nigeria. What is a million naira? A million naira cannot even afford anything. You understand? A million naira cannot even build anything for you. And in the mindset of millionaire, once you count a million, you're already a millionaire. But I can tell you, our millions does not even help you anything, cannot even give you anything. So you should move to billions. So when I'm saying that I want to be a billionaire, some people are like, Edith, are talking about being a billionaire. Yes, even now we have a lot of so-called men of God and whatever that people that have cars that have billions of naira. Do you get? So even if there is nobody, but we have many of them. I don't want to start calling them now. You don't want me to start calling some GOs. You want me to start calling some reverends and whatever that have billions of naira. So what I can tell you is that stop limiting yourself. Yes, maybe you look into your bank account today. Maybe you have less than 500,000. And when someone is telling you that you will be a billionaire, you will say, you will laugh it over, thinking that is not possible. Who told you? You are the one that is hurting yourself. Let your standard be very high. Let me tell you what I don't know. As you are seeing me today, and asking Chukwu Okike, nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa, na mụ nwa bụ Eze-Ana Ugochi tubelu na temple, na m chọrọ ịbụ the greatest dibia ever. That is my vision. That is my mission. That is what I'm asking for. Now, Almighty Father in His infinite mercy now decide, okay, Eze-Ana Ugochi tubelu, you are fighting very hard. You are working very hard to be among the top leaders, among the called ones in Odinana Igbo. Yes. Now, almost don't make it okay. The mama will the most top. Mama will the first among the first 10. It's still a great success you get. But you cannot be asking that you just want to be an average called person. Maybe you want to be an average pastor. You can want to just be average dibia. Oh, my friend, you are asking too low. I'll go for the highest. So that even if you come number one, number two, you come number one, number two, number three, it's still okay. Understand? But when you are targeting so low, my brother, you might miss out. So go for the highest. So that even if you miss the top position, you can be second. Yes, that is the vision. Let me tell you how I started. If I show you the first Nokia phone. Okay, yes, Nokia Android. The one I was using last year. Yes, it's last year. 2000. My New Year resolution
of year 2000 bụ na m chọrọ bulie. Do you know that is ahọpụta dị 20 last year. Ime ihe mere last year. My phone na-use that day, that is Nokia, Android Nokia. Ime ihe mere wee fu a beautiful house, beautiful house similar to what I have now on social media. I said this house is very wow, very beautiful. Is this those houses they normally use this AutoCAD and not AutoCAD? Yes, AutoCAD something. Now created it on social media. So that is, I downloaded it and I put it on my phone as a screensaver. Every morning I will look at it. This is the kind of house I want. This is kind of the house I want. Now go off and I need a new modern house. I need a new modern house with parapet and shingles. That's what I need. Then I have that my picture on my phone. Now I'm no longer using that particular phone because I have already upgraded. But that particular screen this is still on my phone. You understand? Yes, it's still on my phone. That is the standard I set for myself. And now I have achieved it. Now I have achieved it. My next year target from now till Easter is to have one of the latest automobile. That's what I want to have. Yes, that is my dream. That's what my dream. And once I set the target, I will keep on sleepless night, praying, working hard, asking my chi and my Ezumezu, what can I do? What can I do to be a great man? What can I do? Ka ọ ga-abụ ihe ọ bụla m kwuru n'ọnụ ka ọ bịara mmezu. Ka ọ ga-abụ nkwubi okwu n'isi mmadụ ka ọ bịara mmezu. Maka gịnị iwu dibịa? Ọ bụrụ na iwu dibịa mana ikwu okwu na ọ dị emezu, kere osi dibịa egosi. Ka esi n'aka m gọzie ọtụtụ ndị mmadụ, ka esi n'aka m zọpụta ọtụtụ ndị mmadụ, ndị ekere agbụ ka atọ ha na-agbụ, ndị agbara ụchụ mmụọ na ụchụ mmadụ ka ha nwere onwe ha. Ọ ihe nna ya. To the extent that I deny myself some certain pressure. Yes, might be surprised. You go to party. I don't know. Eze-Ana does not party. I don't party. I don't do partying. I don't go to party. If for any reason I will party, then to me it must be in my house. I call friends and do saraka for them. That's my own party. I don't go to nightclubs. Eze-Ana does not go. I deny myself some certain things as a sacrifice to ask Almighty Father, look at what I want. Some of you can take women, live life of women, can take women to hotel. I can't do it. Eze-Ana cannot do. I don't live such lifestyle. Understand? My law and lifestyle is I'm not into women. What I'm interested is what should I do? What must I do to be a great man? Kedu ihe ọ ga-abụ mmee? Kedu ihe ọ ga-abụ mmee nsị na ọ dịgoro onye adịrị onye ama ọ dịrị ya mma? Nsị ka ụchụ na ndụ mmadụ ọ naba. Mfu ọtụtụ ndị mmadụ nọ na famili ha na-ata afụfụ ọ na-ewute m na-asị Chukwu kedu ihe ha ga-eme ka e nwee chi dị mma n'ọnọdụ ndị ọnọdụ ha dị etu a. O nwere ụsọ families ọ ya abụ ị na-agba afa na-ajụ ese jụta ihe nna m ha ihe na-eme na ngwuru a ọ na-ewute gị. Ọ na-ewute gị na mma nke nwere isi adịrọ nke dịrọ nke dị nkọ enwere isi. Ọnọdụ family dị etu a na-ewute gị. Ụdị ya ka ọ ya bụ midnight every 3 o'clock. It will interest you to know every 3 o'clock 5 minutes to 3 Eze-Ana Ugochi must wake up. Yes, I will go to my altar. Yowa Chukwu okike nke pụrụ ime ihe niile na ndị na ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma. Agwara m ndị mmadụ, if you can hook up and join me n'ego ọfọ n'oge a. Enwere oge ndị anjelu nke Chukwu ji agagharị na-eme mma. Ngozi ọfọ nke anwa chifọ n'ụtụtụ ejekwa na temple. Chifọ n'ụtụtụ I will go and have my bath. Once it's 5 o'clock, I will wake up, respond to people's messages. Then by 6, I will go and have my bath. After that, I will go to temple. Immediately after I come back from bedroom,
Once this is the bathroom, I will dress up and go to temple. Ihe ihe Chukwu okike maka ngọzi n'isi ndị enyi m niile. Ndị ihe anyị na-eme na-amasị. Ndị ọdịnala Igbo, ndị chikatagoro na ọdịnala Igbo to their calling. Yes. Na-agwa Chukwu okike. In as much as na may reach go to some people via YouTube. Man, I still want to reach to some people less privileged than trolling. People that they don't have smartphone. I can reach them through television or through radio evangelization. And that requires money. So therefore, I ask my Chi, bless me, so that I will do it with my own money. I'm not asking anybody to support me. I do it with my own money. Seeing a lot of people coming back to Odinana gladdens my heart. I know a lot of people that will come to me and say, Eze-Ana, since I have been following you, applying the method, your teachings, things are turning around for me. I'm not the type that normally show testimonies. I would have shown you some testimonies. Some people come to my WhatsApp and say, look, since I have been following you, applying what you are saying, things are changing. And it can change for you. Go on in the mind, yes. Change your mindset. Your mindset is one of the things that is bringing you down. Aim high and work harder. Do you get? You don't see. I'm not encouraging you aiming high while you be sleeping. No. If you aim high, you work in same measure, co-commiserate with the type of vision you have. If you set high standard, then you work smart. To measure with that level of the standard you set. And it will come to pass, you will smile. Follow who know road. If you want to go into transportation, will you go to ordinary kapu man? No. You go to GO or you go to God is Good Transport. The people that are champions in transportation, they will give you the manifesto. They will give you the standard and they will lead you. Maka na onye isi adịghị eru onye isi. Ka bụ ihe kwesịrị ịma. Onye bụ ihe Eze-Ana na-eme. O nwere ihe ọzọ a na-akpọ iyi ụwa. Yes, o nwere ndị bụ na iyi ụwa ha bụ because of what they pass in the previous earth life. Some people like they are happy, suffering and smiling. Ụfọdụ bụ na iyi ụwa ha bụ na ha ga-ata afụfụ. Like Jabez. But I can tell you, now whatever dibia gwara gị gbasara iyi ụwa gị, onye bata mgbe ụfọdụ etu a, I don't normally dwell on people see iyi ụwa. I override it. Yes, ekere ọrụ eke onye nwere ọrịa. Mana ana m achọ ịgwa gị na I don't believe in ije na-abụ iyi ụwa. It's not necessary. Whatever that is iyi ụwa, I override it. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ọ bụgoro na iyi ụwa gị is not palatable. Ọ bụrụ na iyi ụwa gị bụ suffering, dịka Jabez, n'ọnọdụ since a mụrụ gị, ofu onye sị m na ngwurube nna ya for lineage, you can trace his lineage, that his lineage is poor, the poorest of the poor. Poverty here and there, I can hear from mother side and from father side. See, something must change positively in the right way. But you must start with your mindset. Your mindset is enough. This poverty that is dealing mercilessly with your lineage must stop. Whatever cause that cause it. Whatever that is your Iuwa, because of what you passed in your previous earth life, you were saying one, you were saying a man who didn't work. It can be override it. You can override it. Iuwa now because of this which I don't want to wambo, you didn't want you were saying one kind of what is he doing? You go to the name of what a nonsense. You can override it because those things is decision you took in ignorance. Yes, you can override it. It's a power, it's a spiritual work. But you must come out from your slumber. You must come out from a stagnation. You must come out from limiting yourself. This is spiritual work.
Tell yourself that whatever that is your has been cancelled. Whatever poverty or whatever decision you took that is not in the same measure with your now, because of your conviction, that is not working in harmony with progress, with success, with open doors, with upliftment, that you cancel all of them. Okwu ka a ga-ekwubi kama na ịmago na-ekere ọrụ eke. Okwu ọnụ ka Chukwu ji kee ụwa. Okwu ọnụ ka dibịa ji bụrụ dibịa. Okwu ọnụ ka a ga-ejisi ihe adịrọ mmanya dịbazie mma n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. I don't believe no nwere ihe adịrọ possible. Go and believe in ụfọdụ ihe adịrọ possible just because of you. You are limiting yourself. You are the cause of your problem. Stop limiting yourself. Wake up from your slumber. I can tell you for sure that in the next 12 months, some of my children, people I mentor, both man and woman, some of them will start seeing massive favor. Some will even become billionaires. I'm not talking about millionaires. I know some of them have started counting in millions now. I know some that have been stuck in outside the country for years. Some are there 10, 15 years. They have not come home. One of them even told me that, look, he's coming home this year. Because things have started changing. I know some of them are counting in millions now. I'm talking about creating my children, people that are following me on social media and everywhere in Nigeria. People that are following me, that from now till next 12 months, I'm sure that we will have some of them will become billionaires. It will happen if you believe it. Stop limiting yourself. You are the one that is causing your problem. Following that, I'm showing you some certain things that is happening. I don't want to show you some certain investment, no. But I'm showing you what I can see. People that watch my video some months back, my new house foundation laying was laid on July. It's just 3 months plus. The house was already been completed. But I know when video mellow how to locate Eze-Ana Ugochi tubelu on a temple house some months back. You can video name my compound now. If we hear it, things are changing, and I can tell you in the next 1 month, in the next 1 year, 12 months from today, you will be seeing something different that you even see the other video. The way if you look at my videos last year, by this time last year, look the videos I make now, you will even be surprised if I am the one. Tremendous change. That is call it transfiguration. Call it transfiguration. Yes. Odi mgbanwe a asị Jesus onye ụkọ bịa gbanwere ụmụaja na-asị God ọkwanye wade ya. It will happen to your life. That your business that is dead. Ọlụ ahụ ya na-alụ wee na-arụta ego digoro ka akụrịa ngwụrọ. We receive a new life. That's what I'm saying. Stop limiting yourself with your ego. Whatever that is your ego. Rụọ ọrụ dị n'ụzọ gị ka Chukwu okike ka ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma gbanwere gị ọnọdụ ha dịka Jabez. Ebe enwere ike ịgbanwe Jabez bụ ahụhụ, Jabez bụ isi ike, Jabez bụ alụgide alụ nwoke elefant erie ka ọkụkọ, Jabez wee ji obodo ewe na 10, 15, 20 years enwere ihe ha nọtara blọk. Jabez wee nụta negative. But Jado no asị na-emecha agbanwe Jabez ọnọdụ ya. Ịma na ọnọdụ a na-aga agbanwe ya. Ịma na ngwurube nna ya na-agba onye n'oji eji ọnata. Onye mụọ ọnụ nwaanyị ya amụta nwa. Onye ji ịmụ mụọ nwaanyị. Ịma na ọnwụ ike na ngwurube nna na-agbanwe nwunye. Ịma. Stop limiting yourself. Believe in what I'm teaching you. Follow step by step. Ọzọ na-abịa na mma akụzikwara ndị mmadụ how to set their ordinary altar. Ọ kụzigwo m ya mbụ mana a ga-ekuzi part 2. Maka o nwere ndị efororum that time. I accuse part 2. Start and don't tell me that you don't have money. Because when I started doing this work, I don't have all the money. I set my standard, watch him nation job. Shinaka goes in the mother. This Naka goes in the man knows room. This Naka goes in the mad dog Lumaka. And Obido maybe Netuka Magu Netukam, Agu Neja Nabata. Mmụọ na-apụ apụ na-eji na-abata chiri mmadụ ọ ga-eme na ndụ gị.
ịghọtara ya. So onye ka m chọrọ ịkwa aka ogologo gị vision kọwara ihe gbasara iyi ụwa kọwara ihe gbasara iyi ụwa. O nwere ndị a na-agbọ ndị Ogbonuke, maka enwere ka a na-agba famili gbatara ndị Ogbonuke. Gịnị bụ ndị Ogbonuke? Ndị Ogbonuke bụ ndị obi akpọ. Ndị Ogbonuke bụ ndị ya dead met. Mgbe ị na-abịa n'ụwa enwere ndị ọzọ ndị iyi ụwa gị, ndị ọgbọ gị, ndị gị na ha bịakwara almost at the same time. Mana ndị dị etu a, because of one reason or the other, they did not achieve anything. Ụfọdụ biri ndụ, nwaanyị ha alụ ụlọ, ego ha akpata ụlọ, nwa ha amụta ụlọ, nothing. They did not even achieve anything before they went back. They passed on. For the fact that they did not pass on, they swore that since they did not achieve anything, that none of their mates will achieve anything. So therefore, how many ọgbọ ndị na-eweta uke? They keep on bringing negativities. They keep on bringing obstacles here and there. They keep on spoiling things for you. They are different from the Amosu because the Amosu people is like a fraternity. Amosu people are living things. The negative mindset and radiation from living beings. That is the Amosu. Manande Ogbonuke abụ, they are like a dead spirit. But they did not achieve anything. But since they did not achieve, their mission is causing distraction to the living. And to be sure, make sure that you, the living, did not achieve anything. What do we normally do with them? We bargain with them. We do give them their sacrifice and ask them to give way. Like mụnwa Eze-Ana, ihe na-emewu ọnụ ndị Ogbonuke na-edistọpụ onye a maọbụ onye a na taa n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, na onye anyị na-edistọpụ na ezinụlọ ebe nna ya na ọ chọghị ya, na ikwu na ibie na ọ dị ha mkpa, na ezinụlọ be nna ya na ikwu nne ya na onye a na ọ dị ha mkpa maka ihe kere ihe a ga-enye ụnụ ka ụnụ chaa n'ụzọ ka ụmụ ụwụ ya kere ihe a ga-enye ụnụ ka ụnụ chara ya n'ụzọ ka ọ pụta ihe, kere ihe a ga-eme ụnụ a ga-enye ụnụ ka egwu ọma wee gụwakwa na ndụ ya, ka ihe ọma bido mewekwa ihe na-eme na be ndị ọzọ, ihe ọma na-eme na be ndị ọzọ ka o mewe na bie. They will name their price, name what they want. We do sacrifice to them. Ask them to go. Biblically, let me give you an example. Ka anyị jiri ihe ma wee mara atụ ihe ịma amaghị. N'akwụkwọ ndị ụka ọbịa, a sị na Jizọs mara n'isi akwụkwọ ndị ụka ọbịa a gwara gị na ewu na-edebe ihe niile Jizọs mere n'akwụkwọ ndị ụka ọbịa na onwere akwụkwọ ọbụla n'elu ụwa ga-abata ya. Ghọtara ya? So mgbe e mere edit n'oge Pope Pius V, oge emere the edit, oge ahụ St. Anselm, St. Augustine, about St. Augustine of Hippo, about 4 of them was called by the then Pope to arrange all these called Bible. Then they extracted some of them and put, human work. It's like forming committee to look into those books. Let me tell you what happened. Those book is a letter. Example, St. Paul we said, ụmụnne m ndị bi na correct, ana m edetara ụnụ akwụkwọ ozi a ka unu jidekwa ka unu ji na nkụzi a anyị kụziere ụnụ gbasara Jizọs onye ụka ọbịa mgbede etu a n'oge dị etu a na mma abịakwa nọnyere ụnụ. Ịghọtara ya? Ihe a formal letters with them. Decha those letters. So onye abatara na iwe kedụkwa leta Paul dere ndị Hibru ma ọ ndị o dere ndị Tesalonika ma ọ dere ndị Efesọs. Ihe a bụ leta ma nke o dere nwa ya nwoke bụ Timoti. Ịrụzakwara ebe ọ gwa Timoti ọnwụ na nkwa ya ṅụrụ obere alcohol maka afọ ya. So all leta edere ede. So o nwezi mgbe abịaji nwee harmonization community. Ebe I would St. Augustine and St. Anselm. They were achịkọta ihe niile a. Mgbe a dị kọmite ejikọta ya wee dee ihe ha dị na Liberation, last chapter Liberation, si onye ọbụla na-ewepụ ka ewepụta akwụkwọ nwafere akwụkwọ nke na onye etinye let the person be anathema. Ha tie ọfọ ha na. Ịghọtara ya?
wee chịkọọ ya because ha ya mana na-enwere some books akpọrọ lost book in the Bible. I was a theologian then. I came across all this book, the Council of the Church, the councils of the church, Vatican I, Vatican II, all the canon laws and whatever. Now, ihe na-achịkọwara gị mgbe a ga-achịkọta ihe ndị a ha ma na-enwe lost book in the Bible. Some of the things ha nwere ike ibiri na ha chọrọ ka emesịa ka ndị mmadụ bring ebe a, but it's there. Enwere some mystic books can nkwa some of the stories. O wee mee wee kwuo wee sị Jizọs onye ụkọ bịa wee sị ndị a onye ka ụnụ bụ ha wee sị na ha bụrụ John na ha bụ igwe na ha buru ibu onye ha ndị Ogbonuke. There are plenty like yam dead mates. O wee sị ya na onye a ụnụ chọrọ na ezinụlọ ya ọ dịkwara ezinụlọ ya mkpa mgbe ụnụ siri ime ya pụta banye n'ime igwe ezi. He negotiated with them. He negotiated with them the condition, terms and condition. Ị chọrọ ka anyị bido kọwara na Bible na omere nke a ma ọ na omere nke a ma ọ na ọchụpụrụ aja ma ọ na omere nke a. Those things are not necessary maka na ị nwere anya ime mmụọ. Mgbe ọ gwara ndị awara afụ ụzọ were aja metụ ọnụ mmiri wee tee ha n'anya maka ndị na-agụrụ akwụkwọ ndị ụka ọbịa wee sị ha ji egosi ụkọchukwu nwa ha ji esirapụ ihu na mmiri. So the young man Jesus ndị ụka ọbịa, he was a physician. Ọ wee dibịa ka ọ bụ ọ ma 1 plus man na 1 plus 1 is 2. Ọ ma na ya ga-ewere nke a were nke a were nke a something eme. He negotiated with those negative energy, those dark spirits that onye anyị na-ajụ ọdụ a ga-esi alụ ọrụ ndị ọgbanje. O nwere ndị na-ahọpụta etu ọ bụrụ onye ọgbanje na-enye nsogbu wụọ ka ịmụọ ya zara ya ma ihe ga-eme kpọọ m ndị ọgbanje onye a sị ya na onye a unu na-edistọp na ezinụlọ ya na ọ dị ezinụlọ ya mkpa. Kedu ihe a ga-eme ka ụnụ kwụsị imebiri ya ihe? Kedu ihe a ga-eme n'isi ya ka ụnụ hapụ ya? Ha ekwuo ihe anyị agwa ezinụlọ ndị a sị ya na ihe unu ya eme na aja a ga-achụ na ndị a ga-akwapụrụ ibu emesịa ka nwa ụnụ ma nwanne nwoke nwere onwe achụ aja ọga Chidimma dị ụfọdụ abịa na-ekene na-asị Eze-Ana na-arụkwara ọrụ a na ọ gakwara. So ihe na-achịkọwara gị bụ na Jizọs wụ a great physician mara na o nwere ike negotiate. O nwere ebe ọnụ ndị eriri gị yes gị nwanne m anya yes isi na ịwụ pastọ ma ọ na-iwu onye ka eriri ga-eri. O nwere ga ebe Jizọs bịara open confrontation with any deity. O nwere ga ebe ọ bịara any confrontation with any arụkwụsị. O nwere ebe ọ bịara any confrontation even with the energy, the beings, the spirits from the dark region. Yes, akọwara gị metaphysics enwere the beings na-arụ ọrụ from the light region when they na-arụ ọrụ from the dark region. And I work with those ones that works from the light region because adị m arụ ọrụ ọjọọ na Eze-Ana Ugochi tubelu ife na arụ ọrụ ọma. Adị m agwọ ọgwụ ma ọgwụ ọgwụ gbuo mmadụ adị m arụ ya. Ihe m na-alụ ụwa were ihe m na-alụ ụwụ kachiri mmadụ ka febọdị mgbachara gị afa mmiri emi ọ bụrụ na o nwere ụmụ mmụọ gị na ha nọ na ndọndọ na-apịawa gị azụ ajọ ofekere ihe a ga-eme ka esatụrụ ha kachiri mmadụ ha sị chụọla anyị aja meela anyị nka eme ya chiri mmadụ ndị niile na-adọwa ụgwọ akwụsị ha kwụsịzie mkpọ ha sị ya na-efe anyị nwoke eke example o satụrụkwa anụ ụnụ kedu ihe a ga-eme ka a gọzie ya. Ha wee sị m oke sị kpọọ ha gbuo chụọrọ ha aja ebulu chụọrọ ha aja mbụ ka ha gọzie achụchara ha aja ebulu ha gọzie onye ahụ ịghọtara ya. So o nwere ndị na-arụ ọrụ na ndị ọjọọ mana even at that maka ihe na Chukwu oke sị thou shall not kill. Ndị ụka ọbịa mgbe m nọ na akwụkwọ njụrụ agwa some of our theologian teachers then wee jụọ asị ya kedu ihe kpatara na mgbe a na ndị ụka ọbịa na-abịa sị ese Michael wee see onye nwa na ogburu ya si na ekwensu wee sị na o ji sword na ọ chọrọ ịsụ ya that sword o wee sị ya remember thou shall not kill. And even the so-called Igbo was not killed. So even the spirits that work from the light region and don't work from the dark region, they work with very pursue hand in hand. Chukwu oke mana ha nọ mana ọ gajara ya oke ihe ọma ka mmiri ka ọkụ si nwa m were ihe ọma were mmiri. The choice is yours for you to decide to follow those beings from the dark region. It's your choice.
But even those ones that are from the dark region, you don't even have power to kill them. Are you the one that created them? Do you think they can die? Well, that time I was in the Bible study, charismatic, there we used to go, na I don't know if come out Jesus. When I walk out your money in any hand on all over the world to consume by fire. Eh? I say how about walk or come ha. One no one here na-ekwu tautology. O nwere ọkụ na-agba ha. Ịghọtara ya? Maka na spirit can never die. Chukwu okike. Okay, ka m mazi atụ. Jizọs ndị ụka ọbịa o nwere even a single spirit ọ sị ya nwụọ. O nwere single spirit ọ sị die. O nwere single spirit ọ sị amachi. O nwere single spirit ọ sị die by fire. O mere ya. O nwere any deity o ji ebuo. Kai ndị ụka erie unu egwu erie unu front and back. Ihe niile na-eje edisi ibu onwe na mountain na-asị fire. Nke bụ eziokwu na ihe niile na-akọ fire ị na-ekwu a na-emetụtara ndị a na-ekwu maka ha. Ndị a na-ekwu maka ha spirit. So you are just wasting your time. Ịnọ ka ndị ekwu maka ndị Farisii na ha na-ekpe ọtụtụ ekpere na-asha ọtụ chena ọka Chineke wee sị ha na ndị ahụ ndị iru abụọ Chukwu adara eche ntị adara egbugbu ya. So mgbe niile ị na-asha ọtụ sị ya na ị na-akpọ ndị agbọ mmụọ niile ha nwere ọkụ ha ọkụ elu nwere ọkụ ha na nwere ọkụ kara ebe ya akwụzi ndị eriri eri ị na-asha ọtụ because you know how things work in the spiritual realm. You can't kill those even the negative and positive ones. But you align yourself with the ones you want to work with. Allow the negative ones to work with people that are in the same line with them. Now, if you come across anybody that they are tormenting, what you again, you act as a middleman. Okay, you know, catching them mad. Jesus and Doko, you were able to fire. Or whatever was local. I didn't hear that crusade in Negro. You didn't have him make another stage. I know the secret all. Stop deceiving yourself. Okay, everything will problem. What no can. But okay, 30 years, you never can have been good bend another. One the chigata. On 1 year second year court war, I will more we hold on good bend. On 1 year second year with the more able to one and can we so year with the money. We what fat. The real more than him. Yotaria. We are creating more enabling to yourself. If one them mothers gonna have it always no. Now on the Nanda Jafa, Nemenka, nebody hobble trouble, or for the bend like this walk, or while carry the answer will be at half of ya. Give us your guna. Me na hane kuya can wawansi. Or you don't or not unable to the Daniel Kumaka Hanka, or they do how. Come on in a moment wow for gain am your own way. Maka protocol ni na-akpọ ha ga-apịwa gị azụ wụrụkwa nke Siza nye Siza. Ndị a niile bụ ndị anjelu nke Chukwu. Ndị anjelu nke Chukwu ibi mgbe onye kpọrọ ekwensu onwe ọkwa nke ọ kwanyere gị mee n'ọkwa suggestion ka o nyere gị ngwa gị mee etu a ifiro na ọdịrị gị ọgụwa ka ọ dịrị isi mba na ime ihe niile ahụ to strengthen you up because enwụ na enwere temptation ọnwụ na enwere test ama enwe testimony. So allow ụmụ ihe niile dị ka ọ dịrị ka ha si dị. Chukwu okike chọọ na ọ chọrọzi negative energy nọ on earth. O nwere ike ime were mana onye emiena maka na ekere ọlụ eke onye negative energy consume ya consume onye ndị accept the light region, let them go with the light. So chike ahụ chi ndị ụka anyị na ụka kwụbie na-akpọ o nwere ebe ọ sịrị ya ọkụ gbara. O nwere ebe ọ sịrị elu nwere ọkụ na nwere ọkụ. O nwere mmụọ ọbụla o ji eta mpa onye eriri eri onye na-achọ dị ka ịdị holier than thou attitude ọkụ ya ka a sị na brọda siri ike i wee jede ekotara onwe ọkụ gị na ezinụlọ gị chegharịa ma chigharịta nwaanyị brọda. Nkụzi a na-enye taa at the stage I was carried away. I wasn't the one that even selected this message. All this today, this morning, ka asị m n'ọkwa nke aka mma akụzi taa maka na enwere ndị a ga-esi na ya wee taa bụ taa n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile.
nwanne chigata n'ọdịnala Igbo na ọdịnala ụzọ ndụ, ụzọ ọbụla mmadụ ọbụla ga-esi nwere onwe ha, bụrụ ọbụla ga-esi nwere onwe ha dị n'ụzọ okpukpere ha. For you to ịbụ onye Igbo wee nwere onwe gị, you must apply Igbo method, you must apply African method. Ị na-akpọchichi ndị ụka ọzọ, ndị ụka ọbịa cannot save you. My brother, chigata n'ọdịnala Igbo ka ọ dịrị gị mma. Onwe ihe nkụzi taa ịghọtaghị, maọbụ ihe nkụziri gboo, maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send the Eze-Ana message na WhatsApp 08057837672. Aka m enyere gị aka. My mission is to help people live better life. Ekwubie m okwu ngozi n'isi ndị niile na-ege meseji a, n'isi ndị niile na-abụ ha ga-esi ya meseji ha tụsara ya ndị ọzọ. A sịrị na ọmaka ga-emere ụnụ, a sịrị nke ụnụ ga-apụta ihe, a sị m na ụnụ ga-ede ude, a sị m ihe ọma dị n'elu ya dara ụnụ na ọdịnala ya pụoro ụnụ ome kụwafịa, a sị m onye chụwara ụnụ ga-ada, a sị m na akakaka ahịa mụn na jijiji ahịa mụn na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ekwubie m okwu, let there be curse breaking, let there be open doors, let there be upliftment, let there be favor. Ka ihe niile na-ekwere omume kwebe omume na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. A sị m agbụ niile ekere ngwuru dị iche iche, agbụ niile ekere ndị mmadụ because of ignorant, agbụ niile ndị mmadụ kere onwe ha maka ihe na ha aghọtaghị, nkwuhie ọnụ niile ndị mmadụ kwuhiere, ana m ayọ danjelu nke Chukwu ndị ọ bụ ha ọrụ ha bụ ịsa ndị mmadụ atịtị, na-ayọ n'isi mmadụ niile, my viewers and followers, let there be open door, let there be upliftment, let there be favor flow. This is my followers all over the globe. Ndị niile nọ under the influence of my voice and this video, let celebration happen, let upliftment happen, let breakthrough, let there be curse breaking. Ka ọ ga-abụ n'oge tere aka ka enwee testimony n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ndị njelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma na mmụọ onye na-anara oke na taata bụ afọ, a sị ka ngọzi na udo nke onye nwe anyị nọnyere ụnụ bido ugbu a wee ruo mgbe ebighị ebi. Ya gazie n'afọ. Taata bụ afọ. Isiokwu n'ụbọchị taata, what you must know about vision. Why you are suffering today because you don't have the right vision. 2, ihe anyị kụziri n'ụbọchị taata bụ na vidio a bụ ihe ị kwesịrị ịma gbasalụ Ogbonuke, how to make a peace, how to make peace with them, ka iwepụta ihe ka iwe gaziere gị. Nke ịta anyị kwuru maka ya taata wụ iyi ụwa, how to rewrite the wrongs of the past. Iyi nwụrụ n'ụwa mbụ gị na-ebute hindrance to your present earth life has been cancelled. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ka watch a video in full on my YouTube channel, ka ị mata ihe ị kwesịrị ime ka ị wepụta ihe. Ka Chukwu Okike bi n'elu, onye ike niile si n'aka ya bịa, gọzie gị. Ise.